Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụnụ ka eke unu mee. Igbo anyị abịa, Igbo Class World. Ndị be anyị bịa ka anyị kpaa nkata miri emi maka gịnị, ụzọ esi eme ka ị wee gaa n'iru n'ime njem. Anyị ga-akọkwala unu ndị ụkwụ kpọ fa agachalịpụ, ihe mee fa ji wee gachalịpụ na ife ga-eme ka ọzọ ghara imezi. Anyị ga-akọwakwala unu maka ka esi eji ịgụ akwụkwọ na mba Canada ya na mba gịnị, mba United Kingdom. Afa m bụ Lolo Nneka Ijelenze. Ọ bụ taa ka ị na-afụ m, biko nye anyị akala ịfụnanya, nye anyị akala mmasị. Ndị be anyị, ọ bụ maka ịbịa gụọ akwụkwọ na mba United Kingdom. Ibi n'ime United Kingdom a, ọ gị nwa ka ọmaka ka wee mere. Ọ bụrụ na ibi na mba be anyị, ọmaka mekwala gị, maka na anyị apụtago. Anyị nwere ndị ga-emelu unu, ya bụ nke a na-akpọ apply. Mana ịbụ na ibi na be anyị, tupu ikwuwe okwu ije gụọ akwụkwọ na Canada maọbụ na mba United Kingdom ma ọ na US maọbụ na mba Western World ọbụla, the show na isi evute 9 to 10 million ego be anyị. Idebi ekechi enye, ya bụ na ime nwukwu enye. Ọ bụ na ị nwere ekechi enye debe, nwanne m jisi ike ka isevute tupu i wee jụba ajụjụ kedu ka esi eme. Maka na a sị na onye ji ego ji ọgwụ. Ego ifuru ọ na-asụ aja ọfịa. Ya bụ ọ bụla ya bụ ihe na arụ na-aya ndị be anyị, ya ego adịrọ. Ọlụ ọ dị nke ego ji adị, ọ bụrụ ọlụ dị ego ewee dị. So o si abụ ọya ndị niile na-abịa ajụ ajụjụ na aya. Ya bụ ndị agha na-enye aka enye mmeli mmadụ apply. Ọ bịa ka si mụ kọwalụ unu no, first step bụ ije chọọ ego, second step bụ ịchọ requirement ga-abịa ọsọ. Ma ọ bụrụ na ịgụbugo mahadum, ị ya achọta ya ọsọ, mana nke na-afịa arụ bụ ego. Obi dị m aṅụrị maka onwe ụmụ ikolobịa na-agbọbịakwasị m na first evutego m ya bụ nde iri, ya bụ 10 million ahụ na first evutere ya. Mana ịmakwa ego onowefa, ime oge onowefa. Onye nke ọzọ gwa m na o welie 13 years, onye nke ọzọ gwa m na o welie 12 years. Ịmakwa ihe bụ na-atụkọ maka o nwee mission, o nwee ebe ọ na-aga, ọ dịrị ofele, ọ dịrị ofeche ya bụ ego. Ikwene ka mmadụ tinye aka n'ala gị ya na ntabi anya, jisi ike mee ihe ebe ọ ga-abalị gị. Maka na o nwee ndị a nakwala ya bụ ego na ntabi anya, fa na-akwụ erulu, ọ bụrụ ofu onye, ọ bụrụ abụọ. Mana ị na-alụ mmadụ ego ọ tara afọ arụ 13 maọbụ 4, nne gị ị ga-adịkwa ndụ wee li ya bụ ego? Ị ga-adịkwa ndụ wee li? Ọ bụ ihe ị ga-ajụ onwe gị. Ya bụ ị na-edilukwe wite ego mmadụ, ime anya sacha anya gbada. Ọkwa unu na-anụ ya? Ya bụ iji na ego mmadụ gwuli egwu, eji ekwe ego egwu. Ọ bụrụ na ị chọọ iji ego gwuo egwu, ọ ka mma na iji emanye onwe gị ụdọ, tinye onwe gị na River Niger. Ịghọtago? So ka uche gị dịkwa na ego mmadụ iji egwu egwu. Ya bụ ndị be anyị, o wee bụrụ ya. Tupu m gaa n'iru, nke abụọ kwa nchọ ịma na onwe m. Ọ bụrụ na ị chọọ ka ịbata n'inbox anyị gbaa ụka mili emi dele ede, nya tụọ alụ, nye ntụziaka, nya gbuwa akụ oyibo nsugbe, nya alụ nwanne na nwanne. Ọ bụrụ na ị chọrọ ya na nke a nkọwara n'ihu akwụkwọ ezuru gị, mana mma kọwacha anya n'ihu akwụkwọ odo anya. Maka achọrọ m ka mmadụ na-abata kebe inbox m maka o juru eju. So nkọwacha anya ebe a iweli emebe ihe. Ọ bụrụ na ịchọ ịbatazi ka anyị kpaa alụ mili emi dele ede, maka mkpa alụ ahụ na-egbu oge, ọ na-ewe m nnukwu oge. O nwere onye kpọọ m na fon, anyị nọcha 1 hour, onye ọzọ kpọọ 1 hour, onye ọzọ kpọọ 30 minutes. Ma ọ bụgodị ndelu mmadụ ihe ma m gbaziri, ọ na-ewecha ofu onye 20 minutes. Ya bụ ụmụnne, unu abatana. Onye chi ịbata, ihe ị ga-eme, kedu ihe ị ga-eme? Ị ga-eje debe ihe ị chọrọ, nya mkpa gị, request gị, question gị, akụkọ gị, ibulu ụzọ debe edeche
ije subscribe ọla anyị na YouTube na-abụ screenshot ọnya ịtụbata ebe ahụ. Ọ bụ akala na ị na-akwado anyị ya na-enye anyị agbamume iji na-asa gị okwu anyị na gị enwe ike na-akali ụka maka na ihe a na-agbakazi anyị alụ nya ajụjụ kwa ekweke ma mgbazi ọ bụrụ obere ọrụ ọ dị ka full time job ya bụ subscription na-ebu n'efu. Ọ bụzi na ịma na ịma mmenwuzi subscription ahụ ịkwụ anyị consultation fee anyị nye gị akaụntụ ndị Igbo Class World ịkwụnye ụgwọ consultation fee anyị ji ga-enwe ike wee na-agbazili gị na-aza gị ajụjụ ọbụla ijụrụ anyị na-aza gị ịbịakwa echi anyị zaa gị ịbịa nwanne echi anyị zaa gị ma ọ bụrụ na ịma na ịma subscribe zila anyị na ịma mmenwunye na ịmara ka esi subscribe ndị be anyị ya bụ kedu first step mmadụ ji succeed n'ụwa. Ọ bụ ikwu eziokwu ịkwụba aka ọtọ ya na gịnị a sị na ọ bụ ezi aha ka ego aka m asị na ego bụ ụzọ mana mba a sị na ezi aha ka ego ya ikwu eziokwu kwụba aka gị ọtọ. Ọkwa ifuru ihe anyị pụta na Facebook a i create a page ọ bụ business ka ịpụta akpọrọ ya business page ya bụ ife onye ọbụla create page iji na onye ahụ bụ egwu ijekwana egwuri egwu ịbịa chọọ ka gị na onye ahụ gbakalịta oke iji na-esiri ya o nwere ihe nchọ njụtagodi gị o nwere ihe nchọ ka m na gị kpaa o nwere nye m yes o nwere ihe nchọ ka m ịfụgokwa onye ahụ ịbatagokwa n'inbox ya ma na WhatsApp ị ka na-asịkwa hello ikwukwane hello ahụ ọ dịrọ mma jos ịbịara ikene ndewu ibido dee ihe ịchọ ide brief onye ijekwana egwu maka peji ife onye create ọ bụ business page maka ndị na-asị a na-achụkwa ego. Onye ọbụla ifu create business page nya ọ bụrụ na onye ahụ achọrọ ịchụ ego ọ na-eje meghe profile ya nya personal profile na-enegheli anya mana ifura mmadụ create page o sigokwe na inegheli anya na egwu ọnwa pụ ọ bago business nya bụ anyị abagokwa ezigbote business kara aka. Business gịnị? Business nke nya bụ ime njem ịgụ akwụkwọ ya na azụmahịa na ịkwalite asụsụ na omenala Igbo na ime matchmaker. Ọ bụ ya bụ biznes anyị kara aka anyị eji ekwu egwu anyị anara amụli maka ya ya bụ ịbata idu serious ọnyanwa bụ ihe mbụ ya bụ ezi agha ka ego ịkwụba aka ọtọ kwuo eziokwu ịna na mmadụ ihe n'ike ya bụ isikwana na anyị na-eme biznes maka anyị anara abịa na mmadụ ihe n'ike anyị ada aghọgbu mmadụ aghọgbu. Onye na-eme biznes ụdị ọsọ ọgịgị na-eme n'ogige aghọgburu mmadụ ọ bụ ya bụ ebe ọ gbatakwuru ịghọtago ya bụ ịpụta ebe a si na nwere emesikwa biznes na-achọzikwa ego ọkwa ego ka anyị na-achọzi ya maka na onye si na ego adịrị ya mma ego agbabakwali ya ọsọ ụmụnne onye ego adịrọ mma ya bụ anyị minikwa biznes anyị abịakwa egwu ọnwa maọbụ ịkpọ ụga maọbụ igwuli egwu ya bụ ihe anyị na-eme as biznes anyị ebe a bụ ịkwalite asụsụ omenala Igbo azụmahịa njem ịgụ akwụkwọ na mba ofesi ime njem unu afụgo ihe bụ biznes anyị nya bụ ka unu mata ma matchmaker nya bụ njikọ. Kedu ihe mbụ ị ga-eme ma ịkwụbacha aka gị ọtọ? Ị ga-ebido chụba ego ị ga-adụ uchu ịghara abụ onye ngana maka ngana na-eweta m ohi ịghọtago ngana na-eweta ohi ịma ndị ngana ị ga-adụ uchu n'ọrụ ị ga-ama mgbe ị ya anaba ma mgbe ị ga-etete ịnaba n'oge tete n'oge bido mebe ihe chijibi ịnababa. Nke ọzọ bụ isi ebube ego ọkwa ị na ịdụ uchu n'ọrụ isi ebube ego ma ịbụ na onye na-aga ọkụta oliche ma ịbụ na onye na-abụ kpam n'aka kpam n'ọnụ mma akọkwala unu maka ụfọdụ ga-asị enwere ọrụ nke mma akọla unu akụkọ onye succeed o nwere nne na nna ọ bụrụ nne na nna o nwere nne o nwere nna papa ya mechie nwụọ papa ya mechie nwụọ gbanwe omekigi o bugelikwa efe ọ na-etekwa nne na nna emechie nwụọ o nwere nne na nna na ọ na-aka adịrọ nne na nna ịmago fa bụ ụmụ ogbenye enwere ego mma emechie kọọlụ unu ya unu ghọtakwa na mmadụ ga-agbanwe mbọ onwe ma ozu n'ori ma ọ gbana ama ma ọ tọ na mmadụ ma ọ na n'ala mmadụ ihe n'ike so ụmụnne o wee bụrụ ya. Ọzọkwa bụ na ị ga-eme ihe ịmụbịa ka akwụkwọ ịmụ tie nye aka
ịmụtacha anya ka ị na-amụ ya ka ị na-ajụ ajụjụ. A sị na onye ajụjụ ada efu ụzọ. Ịjụrụ ajụjụ na-eme yes memba yes ọma ga-akwa ozukọrọ na ịma ihe. Ị ga na-ajụ ajụjụ jụta ajụjụ ụtọ. Ọzọkwa bụ na ịma nna ofu ebe ekiri mmọnwụ. Ndị Igbo si na ada na ofu ebe ekiri mmọnwụ. Ka ịma na njem na-ewu kịta n'ihu akwụkwọ, ije ebe ịnụta, ije ebe nke ọzọ nụta, ịgbakọ ịtụnye ịma nke ị ga-eme. Ya bụ ụmụnne ọkwụfụrụ ọrụ ma akwụkwọ na-ewu kịta. A sị m na onye ese butere nde iteghete na maọbụ nde iteghete wee lube nde 10. ya jiri jee sevu ya agbakọba na-edebe. Ịbịa na sị na ịchọ ịgụ akwụkwọ, maka ịbịa ịgụ akwụkwọ ị ya akwụsịkwa n'ụzọ ma ọ bụrụ na isi be anyị abịa ịma mmenwu ya ịma mmetọpụ ya. Chọọ nnọọ 10 million 9 to 10 million ijide isizi a na ịchọ ịbịazi anyị akpọziala gị ndị ga-abịazi chọọlụ gị admishọn ha. Imekwa eche nọ ndị ahụ ka ị na-akwụ ụgwọ. Mba, ọ bụrụ fa ka ị na-akwụkwọ ụgwọ 10 million niile ahụ. Mba, ọ bụ ụgwọ akwụkwọ gị ma expenses niile gị bụ ihe ọ bụ. Ụfọdụ ama nnakwado gị ego anything nọọ ego iji ga-agụ akwụkwọ. Ụgwọ akwụkwọ a na-akwụ n'obodo oyibo iji mee masters ka a na-eme n'obodo oyibo. Nwa gị pee mpe ikwere ka ọ bịa mee first degree maka fa ga-akpafu ọma nnukwu gị aka ma o tozie ọ ga-esikwa ụzọ ahụ gaba ịma mfụzikwa ya rapụ ya ka ọ gụchaa first degree, ọ gụchaa anya bịazi ya mee masters. Onwe bụrụ ya ndị be anyị nya anyị nọkwa na-eche ndị be anyị ndị nya bụ ndị okenye na nwata ahụ n'idi ọsọ gị dị afọ 50 nya bụ 50 60 60 70 ị ya agụ nwa akwụkwọ na mba United Kingdom. Ọsọkwa ya anya bụ na ijiri asambodo ọbụla anyị nyopụrụ ndị ga-enye gị mahadum nya aplai ala gị ewee gị ịgụ akwụkwọ ọkwa ga-alịa, ego ga-alịa, ugwu ga-alịa. Anyị nyopụrụ ndị ahụ ga-emeli gị aplai ya ndị ihe nlite nọ na-erike ụgwọ akwụkwọ. O nwere ike gụlidegụcha afọ 3 ịgụbakwa ọsọ. Gọọmenti ga na-akwụrụ gị sofa na inwe resident permit na inwere indefinite leave to stay. Sofa na inwere na United Kingdom ịbụ okenye nne nwanyị inwere resident permit, mana ọ bụrụ na ị nọzụrụ afọ 5 onwe nke ị gara enweta mana ị ga-enweta ndị ọzọ. Onwe nke akpọ maintenance bụ ọ bụkwa loan. Ụgwọ akwụkwọ bụkwa loan a ga-enye gị iweli gụchicha akwụkwọ. Inwe ike gụchaa bidokwa ọzọ, ịgụchakwa ibidokwa ọzọ, a ga na-enye gị steady gbodo. Ya bụ anyị enyopụgo isi na ụmụ gị akapeke na ịma nje nwa akwụkwọ fa ga-akwụrụ gị ụgwọ ndị ga-enede ụgwọ ụmụaka anyị. Ọ na-eluchekwa 9,000 pounds na-agbakọ ya na naira. Ọ bụ 9 million plus a ga na-akwụ onye na-enede ụgwọ ụmụaka anyị isi na ụmụ gị akapeke. Ọ bụrụ na ị na-agụzi health related courses enyekwa gị 5,000 ahụ ka iji gaa na-enekotekwa onwe gị anya iji motivate gị maka factual ndị health care ya bụ health care professionals fa na-achụ ya achọ. So factual ka ndị mmadụ bịa gụọ onye ọfụma maka ịgụchakwara anya na egi na ọrụ na second year gị. Ndị employers enyebego gị ọrụ si gị na ọkwa na nke fa ka ị ga-alụ ebe a na-eme gị placement. Ya bụ enye gị 5,000 mana kọọsụ niile ndị ọzọ amanyekwe gị ego, amanye gị ya bụ 5,000 mana a ga-enye gị maintenance fee nyekwe gị. Ọ bụrụ na ụmụ gị pempe bido na ofu afọ wee luo n'afọ 17 bụ nwa ịlụzie 18 na ebu ọzi nwa. Ya bụ ama nkwụzili gị ụgwọ ndị na-enetele gị ụmụ gị. Ya bụ ịchọ onye mmadụ ga-abịa kpọrọ ụmụ gị n'ụtụtụ ịnata kpọtakwala gị ya maọbụ ije kpọrọ ndị nwe obodo akwụọ ụgwọ. Ma ọ bụrụ na ị nọ na United Kingdom wee nwee resident permit maọbụ ịbụrụ citizen maọbụ na ịdụ legal to stay a ga-enye gị. Ya bụ ịkpọtụrụ anyị dị njikere, anyị ga-enye gị ekwentị ndị ahụ ije gị na fa supe fa etinye gị n'ụlọ akwụkwọ ibido gụba akwụkwọ n'ogidebe ike na ana gụkwa akwụkwọ. Ọ bụkwa imeketa ịpụba ọ bụla ya ndị be anyị nke a gakwa ya bụ ndị be anyị ihe mere bụ na
ọzọkwa bụ ịdịna na-adị oke secretive n'ụwa, ịdịna na-ezochite. Ọ bụkwa gị bụrụ onwe gị gbaba n'anwụ chepụta onwe gị zukọba onye ọbụla, mba. Ịzote ihe ibe onwe nke ị ga-arịzavụ for onwe gị, nya bụ private things, obele secret. Mana ị na-adị too secretive, ị ga na-eluzu ihe maka mmadụ amara ka isi eje ịchọ ime ihe, ịchọ onye trust. O nwere onye gị na ha na-eme ka nwanne, nya ọ chọrọ ka ihe ọjọọ mee gị, nya ịchọ ime ihe ịkọsali ya. O nwekwa ike ịkọsalụ mmadụ na-abụ maọbụ ofu, ịkọsali ya nekwa ihe ị na-achọ ime. Onye ahụ nya na-ekene gị ndụmọdụ, onye chekwa gị, ọ bụrụ na ọ masịra gị ndụmọdụ ahụ onye gị, ị nwekwa ike kpolie gafuo asị nke iji bụrụ onye toro eto. Mana ike godi ntị, ị nwekwa ike mee nye ọbala bụ uru, nwee ike ime nye ma ọ bana. Mana kọsatụrụ mmadụ ihe nya, especially ihe ego na-eme, ịkọsatụ mmadụ si ya na-ekwe. O nwere ụmụ ihe ịma nzu too much, ịdị na-adị oke secretive. And ọzọ bụ ị na-achọ ịbịa obodo oyibo, ikwu itikwe n'ọlụ gị, ikwu iti n'ọlụ gị. Anyị afụgo ndị ome ihe fụkwasị, o tegokwa mfụrụ ndị ome ihe sinsi kamgbe ụwa. Nya bụ ịma mgbe anyị nọ n'ala Igbo, ọ ga-emechego ebe 15 years ago maọbụ going to mmanya onye na-achọ asambodo o ji ga-efe n'elu, nya bụ visa. Ịchọta ya, ọ bụrụ na ụmụ ọlụ ị na-alụ, isi na resign kwa ma ọ na-ekwu ichie, mba, fee n'elu daa ebe ahụ nọzie alụ nya. O mechie 3 months gbozie afa si na resign go. Maka onwe ndị kwa itiche wele excitement kwa itiche si na fa na-achọ inweta visa, emechezie visa enwezi isi, ma ọ bụ elube n'ọdụ ụgbọelu asịfa ihe nwa mee, ma ọ bụ fa na-achọ ịbata the country ofu ihe eme. O ichigebekwa azụ jee bidokwa ọlụ gị. Maka ọ bụrụ na ikwu iti ọlụ gị ịgbala aka, anyị fụrụ ndị o mere, ọ bụ experience ka m ji akọrọ unu ihe. O mere mmadụ mmekwasị, o mere ofu onye, o mere mmadụ na-abụ fa wele excitement kwa iti ọlụ na fa na-eje obodo oyibo, apụtazia onwe ezi isi jebe eje adị mma na baa na adị mma. Ọ dịkwazi onye ahụ ka ọnya chịrị ụdọ kwụọ. Nya bụ ikwu itikwe n'ọlụ gị. O nwere my friend mma, mgbe ọ na-eje obodo oyibo ka o jebe, ọ pụrụ, o mecheche 3 months, o mechie 1 year, ndị ụlọ ọrụ ya mara na ọ pụrụ. Mana o nwere ofu onye ọta ịmara aka na-akwụ ya ụgwọ, aka na maka ọrụ oyibo ka ọ na-eje mgbe ahụ, akwụlidelie ụgwọ, kwụlidie ụgwọ ịmara bifo achọpụta o mechela ofu arụ, a na-akwụgbueli ya ụgwọ, na-akwụgbueli tupu ọ chọpụta ọ fịala arụ tupu ọ chọpụta, tupu ndị na-akwụ ya ụgwọ achọpụta, ndị ọkwa ndị gọọmenti na-akwụ ya ụgwọ, ọ fịala arụ. Ọzọkwa bụ ị na-achọ ime njem, ịmago ihe a dị aṅa, ịma ndị na-ekwuchi igwe okwu, ị ga na-akpọ akpọ wee na-ekwu ihe a dị aṅa, ide na-ede ma ọ bụ ikwu na voice. Ọ bụrụ na ikwuchego voice na igwe iji ga-eme njem, ihe a dị aṅa, ịma na ị ga-edebe igwe ahụ golo ọzọ wee bịaba, ma ọ bụ iwepụchie ụmụ ihe soshal midia na ya, ọ na-install cha anya wee bịaba, ịbịazi itinyekwu ya install. Mana ọ ka mma na idebeli kama imechekwa ime enye wee bil. A na-emekwa iwe bil ọ bịakwa. Onwe ndị na-ewegotelu mmadụ ihe, ọ ka mma na iji akpụrụ ka ifegodi n'elu ịdacha, ma ọ bụ nke a galara ọnụ iwelie, maka ikwugbiecha okwu n'igwe gị. O nwere ihe ndị na-anọ na border or immigration ka a na-akpọba, amara m ihe a na-akpọ. So fa na-abịa na-eche ekizi ihe mmadụ na-aga to private thing, na-egeche ihe ndị ikwuru ekwu ma ihe ndị idelede. Maka onwe ihe achọpụta ndị illegal ma ọ bụ crime ma ọ bụ aghụghọ iji na-abata, fama nkwe ka ịbata ewegheri gị azụ. Ịma na o nwere onye enyoro ikie nsị adịrụ. Nya bụ onwe ihe a dị aṅa anyị na-ekwuche n'ekwentị gị, ma ihe ị ga-emebi idebegodi egolu obele nke ọfụ bịaba. Ọ bụrụ na ekwentị gị ahụ dị gị mkpa, emechezie emeli gị import. Afụgo m ndị debechi ihe, emechezie onwe ndị na-ewegote ihe ewegotelfe ihe, ịghọtago. Maka onwe ndị o mere ihe, unu gee ntị n'izu ụka gara aga, onwe ndị o mee ihe m bịa kwupụta. Ya bụ ya ka m na-ekwupụtara unu ka unu ghara ịda ada, ka ụkwụ ghara ịkpọ unu. Maka asịkwazịa na ọ bụrụ na imechi ihe aghụghọ wee bịa, ma ọ bụ ihe crime achọpụta, ewechighị ego azụ,
ị ga-anọ afọ 10 ma mbịakwazi ọzọ fama nkwe ka ị bịa, ị ga-anọzụ afọ 10 nya bụ sanction maka na ịghọrọ aghụghọ imere ihe ada aṅa nya bụ asịzịa gị nọ afọ 10 tupu ị bịakwa tinyekwa akwụkwọ ama nkwe ka ị bịabakwa ọzọ. Mana ọ bụrụ na ọ bụrụ ihe aghụghọ na onwe ka o si dị onwe ihe emezichere ọfụma eji maka ya dị na ya gị visa ma ọ bụ wechighe ga ilukwu imezie ihe ahụ ọfụma ị bịabakwa a ga-ekwekwe ka ị bịa. Mana ọ bụrụ ihe aghụghọ ihe mpụ ma ọ bụ ihe mago ma ọ wuruwuru ma ọ bụ ịmago deceit ka nsụ ọnya n'oyibo maka onwe ndị amara anara ala Igbo nya bụ ọ bụ nọ ihe deceit ahụ ma ịmago fraud ma ọ bụ ịmago ihe adị aṅa ahụ na aghọtago ihe ada aṅa nya bụ ewechighị ego ama gị afọ 10 ịma mbịakwa ịma cross border ahụ ọzọ. Mana ọ bụ ihe emezichere mma na o nwere ka o si dị imezichere ihe gị mma ewechighị ego azụ ị ga mezikwa enyi ọfụma ị bịabakwa ọbịa nya bụ onye na-eme ihe ị na-akwado anya ị na-agụ ihe onye dele gị igwu onye between line ịgụgharị anya maka o nwere ihe na ịbata na mesenja anyị o nwere automatic meseji ga-abịalị gị ụfọdụ ada agụ ya ihe agụ ya maka ịgụrụ ya anyị pụta anyị nyezie gị link ọ bụrụ na ị sọskraịbụrụla anyị bata n'inbox anyị nye gị link ihe anyị ga-emebe anyị nye gị link ọsọpụ anyị bụrụ na ị na-ajụ anyị ajụjụ dị mkpa mana automatic meseji ahụ emegolu gị ka ị gụọ wee ghọta ije ịghọtara ije anyị bịa anyị nye gị link ahụ nya bụ anyị afụchagokwa ihe ide na ihe ide maka ireply ndị mmadụ ọ bụ full time job nya bụ ọ na-egbu nnukwute oge kara aka nya bụ unu ga-eji subscription a na-eme anyị obiọma maka unu ga-emenwukwa ụmụnne eji ekwe ego eme ọkalịra unu ga-emenwuli anyị mana anyị kenekwe ndị na-eme mana ọtụtụ ada emekwa ọ bụrụ na ị mara eme ị mụọ na ya olujuokwa afọ ejiri ego eme ị ga-emenwuli anyị nyakwa mbọsị ka anyị ji ayụ ya unu mana unu anaghị atụpụla anyị ọnụ ọtụtụ na-emekwa ọtụtụ ada eme ndị ọzọkwa bụ unu onye na-asị unu ịmago na-enye unu linki akọrọ unu akụkọ ji na aja nya bụ ka ogwe unu wayo like empowerment youth empowerment ịtụpụkwana leon njekwere ene olie gị mugwu ọzọkwa bụ ọ na-asị gị loto American loto ijekwa olie gị mugwu nyabụ ijekwene nyabụ ị na-asị nyelu m aka onye a na-enyere aka na-enyere onwe unu ghọtago ụmụnne unu ga-ejisi ike nyere onwe unu aka chukwu ewee nwee ike na-enyere unu mmadụ enwe ike na-enyere unu o nwere onye nna akọrọ unu succeed ọ bụ nwa ogbenye mmadụ onwere onye na-azụ ya mana o ji ebula diga na-awa na ebe a na-alụ ụzọ osisi nye partition ka ọ na-awa enye partition ọ na-egwu ana na-ekpopụta aja na-akwụwa ana kwụwalide ana kitas o mechie jee mụzia ka esi alụ ụlọ ka esi edu ụlọ ọ bụzialụ kọntraktọ ọ bụkwala injinia ọ na-alụ ụlọ ọ na-abụkwa kọntraktọ meanwhile mgbe ahụ ọ na-egwu ana o nwere onye na-atụpụrụ ya ọnụ asị ha onwekwe ni fichọ mana o nwere ofu nwa agbọghọbịa jee na-alaikikwu ya bụ na-ebujelie nri ndị ọzọ onye gata ọ gafe onye ọ na-atụpụrụ ọnụ onye ahụ ada atụpụtara ya ọsị onye nke onwekwe ni fichọ ka ị wee fụ ofuke nwa agbọghọbịa jos like kwa anya wee na-enetekwu ya nnọọ kitas ọlụchichago ihe niile bụrụ ọganyala ịmara lụchicha ụlọ gochi ụlọ na-egozi ụlọ ọ nọkwa na anaba anyị isizi anyị ga-abịa obodo oyibo ọ sị gị bịa chọ gịnị maka ọ chọtara ihe ọ na-achọ na anaba anyị ozulu ori ọ gbara ama ọtọrọ mmadụ o nwere ihe o mee netekwe nne na nna ya ọ na-eteritekwe nne na nna ya wee nwụkwa lụọ ụlọ ebe obi kịta ọ bụrụ na ana nna ya n'ọnịcha ka obi ọ gbara ana lụọ ụlọ aka ya lụọ madub ọ bụ nwaanyị ahụ na-eneti mgbe ọ na-ata afụ ka ọ rapụrụ ya jee n'onye ọzọ unu afụgo ka Chukwu si egbu nwa ogbenye elu ọ bụ ya bụ akụkọ nsi ka nke ọlụ unu mmadụ one ga-eje gbuelu dịka na-awa ana onye mara mma topu ogologo na-ama na-acha nye amaka enwere ọrụ asị gị bugelie ihe gị ka ọrụ ugbo gị zụọ ewu na ọkụkọ mmadụ one ga-emenwu ya ọtụtụ ama mmenwu ya fa ga na-eme ifele ị na-eme ifele onye ga-enye kekedị
onye ahụ ị na-emeli ifela ọ ga-enye gị. Izu ori agbagbuo ofa gị, ịghọtago? Onye zuru ori agbagbuo onye mee anya ukwu agbagbuo onye, dịka mma m si agwa anyị mgbe anyị pere ịyọ n'ihe ime n'anya ukwu. Onye na-ayọ ihe na-ezukwa ori, onye zukwa ori agbagbuo ofia. Ifu gị ya bụ ọ bụ ndụmọdụ n'elu unu. Ya bụ onye ezu n'ori, onye agba na ama, onye ọbụla na-atụtụ ịtụtụrụ dị tụjuo. Sevu ego, ịchọ ije obodo oyibo, sevu ego ije na-ebe akwa ebe ọbụla. Nyelu m aka, nyelu m aka. Inyere onwe gị aka gbanyite, mmadụ enwe ike push oge. Mana ọ bụrụ na ị wụsa na inyere onwe gị aka taa, o nwere ka onye ahụ si ga abịa nyebeli gị aka. Onye ahụ bịa nyebeli gị aka, ịdọtụ onye gị na onye ahụ ejukwana. Ifu gị ụmụnne, ya bụ onye nwere ntị ya nụrụ. Ndeewo. Mgbe ọzọ anyị ga-abịakwa ọzọ. Ka emesịa.